edo no nka nso na compound a niile na afa nke nna na nke ọkpara na nke mmụọ nsọ onye nwanyị na-elu n'ụlọ ka Chineke ji ike niile gọzie unu niile gọzie mmemme nke ụbọchị aka ma gọzikwazị ụlọ ọnụnwa nke nwa odibo ya bụ Chijioke site na afọ n'uche o nyere ya ole egwu na-eme ndị mmadụ obi ọma wee na-akpụdobe anyị isi n'ebe Chineke nọ ka Chineke gọzie unu niile n'ụlọ ọnụnwa na mmemme ụbọchị aka n'afa nna na nwa na mmụọ nsọ Ça? I want you to celebrate Jesus. This is Chijioke Mbanefo Foundation. Okay. Any moment from now, any moment from now, I have a charity organization. Exactly. Once again, last 3 years, my senior brother, Percy Oil and Gas, but I'm a teacher by we go 2 nights. When someone one year, thank you very much. We are progressing, distinguished ladies and gentlemen. Once again, we want to say happy is in our good people. Thank you very much. Yes. Ezigbo nwanne m nwoke ka ọ bụ and ọ na-akwado oge ọbụla m na-eme ife ọbụla na-anọnyekwara m asị nwanne ya onye nwa bụ our host today na-agbanyeghị n'ọbụla na n'iru maka na nwata nwa ọkpa ma na-adịzi ekele ka ọ na-agwa dịka ndị ọgbaru si ekwu ya wee na-ekele all my friends, all my supporters, ibe niile na-ebe a bụ ndị na-akwanyite ego nneti mmelu na ọ dị etu a wee na-asị ka Chukwu gozie onye ọbụla n'afọ Jizọs Kraịst bụ onye nwanyị. And especially in the solidarity movement, all of the here you get mmadụ aka ọ bụ party ka ọ bụ mana wọs anyị bụ ndị Anambra ihe ọbụla na-eme na Anambra anyị na-apụta were dozie our steeti uru na-agụ na afọ ka Anambra si wee dị ụna anyị asụpụzụ dị karịgo etu anyị dị na mana ebe na anyị na-afụ na Anambra nwere ego na anyị na-ata ahụhụ Anambra nwere ndị ọgaranya mana anyị na-ata ahụhụ ndị na-achị anyị adị ndị ndu ị na-edu anyị na-eduzi anyị ebe dị mma ọ bụghị a na-achị anyị ndị na-achị anyị na-ege anyị ntị ya bụ udo ya adị mana nweghị eji na-ekwe ndị ọgbara a na-akwụkwọ aka mgbe enyi m nwoke bụ Chijioke Mbanefo ya bụ eze egwu ihe ọ na-eme mmere asọpọtụ mgbe ọ bụla o ji ekpe ọgụ mmere aza ewu o ji ntapụrụ ịkpa aza were asọpọtụ
Can you